Ase kwenda adega ma kwanemba udumo e banjo ne tiri mebe amaba maba na do de sarembe adive na yalo adive na yalo wale nwayọ ka esi egosi kichiru kwente kan se egosi ijele dike ihe amata na agwago gị na ọtọdụ ka esi ego ozi ijele dike ndị maọba nọrọ ụkọ na-eme gị n'anya n'anya bịara ibe ya amata na abịago m studio ka m gwuolube egwu ịmara owo obi ndị a na-amụ niile ike na-ele chikwu ibe chikwu gosikwela unu owo obi ndị a na-amụ niile anyị ike na-ele chikwu ibe chikwu gosikwela unu owo obi ndị a na-amụ niile chikwu gosili n'anya ka na-ekwela unu ndị a na-agwa gị bụ ndị nwesịrị amamihe ndị a na-agwa gị bụ ndị nwere akụ na ụba ije n'ụwa ndị a na-agwa gị bụ ndị nwesịrị akụ na ụba ije n'ụwa nọrọ nwayọ ka a tara gị mmanwụ ọzọkwa ma bụ ala ibu aka ọma gbata gbaraja ọtalie ewu ọjọ mmanwụ otu ọcha ndị maọba ele Ikechukwu ugo dibịa mma igbo nwoke mmanwụ kenilu Ikechu ọka bụ ụmụ igbo nwoke Ikechu na mmanwụ ke na-ewere ugo dibịa ime igbo nwoke Ikechu na mmanwụ ke na-ewere ekene nwa ikele odide ụjọ ọda ekene ajọ mmanwụ ekene na mmanwụ ke na-ewere ekene na chigwo ngozi were ọba ego chigwo ekene ọba ego ekene ọba ego chigwo ekene chigwo ngozi were ekene ka na ekene chigwo kele n'ụwa a na-ebu eze okechu onye mụrụ mụtara ọgụgụ wara mụawa ọgụgụ wara na-akọrọ ga nke n'ụwa ha ịmara na ọ bụ nwoke nwesịrị amamihe dị n'ụwa ha eze kwesịrị nwa mmodo ọgụgụ nwa mmodo eze kwesịrị igwe gboo ndị be karịsịrị ma ọwa onye a na-akọrọ gị anya karịsịrị ma ọwa igwe gboo ndị be onye ma ọwa ọsọ ahụ na-esi ma ezi iche eze ebido igwe obodo aja ọma ọsọ ahụ na-esi ma ezi iche isi nwa igwe obodo aja ọkarị obodo anyị mego ụmụnne gị ọbụma n'ụwa ha eze bilo chikwu ngozi were eze bilo chikwu nweta were chikwu nwetara gị ezi ka igbola anyị ego ụwa igozie ụmụnne gị na mmụọ mmụọ niile na-ekpere ga ekpere n'ụwa ha eze bilo chikwu ngozi were unu ugwu na-ekere kpọgide n'ụwa ibe niile mgbe niile eze bilo chikwu ya egozi ka egozi eze bilo chikwu ga-emere gị ndị gwuta amara eze bilo mmanwụ ka na-ekwere unu idugu ezi nwa mgbe ezi odugwu nwa mgbe ke ndụba n'ihe mụsịrị akwụsị mụta nwa nọrọ nwayọ ka ezi egosi jidewa mgbe ke ndụba mgbochidike jidewa mgbe ke ndụba mgbochidike nne gị mụsịrị gị kwụsị mụta nwa jidewa mmanwụ ke na-ekwere unu ọbịala edozu na ụmụọba jidewa mmanwụ ke na-ekwere unu jidewa igwe ego onye na-akọrọ gị bụ onye nwesịrị akụrụba jidewa igwe ego
jide ọbọ igwe ego Chukwu sitere gị sị gị n'ọla nyawa n'ụwa hawa emeri ego emelele nna gị n'oge gara jide ọbọ Chukwu sitekwelu atụbịara mbọ mgbochi dịka jide ọbọ mmanwụ ke na-ekwelu n'ụzọ nwa ile gburu n'ụzọ ajọ mmanwụ n'ụzọ nwa ile gburu n'ụzọ ọnọdụ ugwu ọ na-adịrọ nwa n'ebe mma n'ụzọ ọnọdụ ugwu ọ na-atọrọ ebe ụtọ n'ụzọ na mmanwụ ke na-ekwelu ijede n'ụzọ na mmanwụ ke na-ekwelu n'ọzọ ọnọdụ ga na-adịrị ebe mma Chukwu ga-echere gị aka n'ụwa nna m dị agwaba ụdụ aka onye mgbe ochie dịka mma oje dịka ebe azụ eke na ego ngụ na mọdị na mmanwụ kirikwelu unu oje dịka agbazụ agwaba ụdụ aka mụtara gị n'ụwa hawa agwaba na-eme dike na mba ọba obodo anyị na-asọrọ ya anya na ịchọ mbiri dike agwaba mmanwụ ke na-ekwelu mkpọrọ Igbo mmanwụ kiriri unu mkpọrọ Igbo na anamụ mkpọrọ Igbo na anamụ mmanwụ ke na-ekwelu unu anyị bebe mma kọrọ anyị bebe obi na mụ na na-adị na mmanwụ ụwa hawa obi na-akpebe mmanwụ ke na-ekwelu unu obi na-akpebe na Chigbo ngosikwelu unu obi na-akpebe Chigbo ngosikwelu unu ụwa maka na ya ọhụụ obi na-akpebe na Chigbo ngosikwelu unu ụwa maka na ya ọhụụ obi na-akpebe Chigbo ngosikwelu unu jele dịka mmanwụ kirili unu ebe ji mmadụ ọlụ otu ọlụ ndị na-arụzi ọlụ ike n'ụwa ha anamụ niile na-atụrụ gị aka n'ụwa ha ji mmanwụ ke n'ilu unu odogwu mmadụ ọlụ otu ọlụ odogwu eze ji kwesịkwara ike kwesị ọgwụ enu ka esi aga enu n'ibe nna gị ịnazi mmanwụ ke n'ikwuru unu odogwu eze ji ma ọwa agụ anyere mma nwechiri ka odogwu mmagọrọ agwụrụ otika agwọrọ egboro otika agwọrọ oje dịka agbazụ eke na ego nke n'ụwa hawa bọọlụ nwotika agwọrọ ịbụrụ nwotika agwọrọ bọọlụ na mmanwụ ke na-ekwelu ikejo mgbawa agbogidi mgbawa asabụla agwụ na-atụgharị egwure n'ụwa mgbawara mmanwụ ke na-ekwelu ikejikwu mgbawa ajọ mmanwụ mgboji ma na-ekpere ga ekpere n'ụwa nwa n'ihi n'ikiri mitutigi n'ụwa ikejo mgbawa Chigbo ngosikwelu ikejo mgbawa ekene gị dịla Chigbo kele ụwa iwe joko ya emoju awanya mụtara jiri dịka nwere mmadụ ketelu chinedu mmanụ na-adị na mgba n'ụwa hawa odogwu ọka bụ bụ ụzọ mgbe ochie dịka mmanwụ kelelu odogwu ọka bụ ụzọ mgbe ochie dịka mmanwụ kelelu akwụatụ egwu ochie dịka oche dịka agbazụ eke na ego nke n'ụwa hawa jere dịka mmanwụ ke na-ekwelu igi na-etozu ha mụna ya na-adị na mma n'ụwa hawa ibe mere n'ụlọ ibe gị n'oge gara aga eji mejọrọ mụ na lụnụ na ya na mmụakpa hawa bụ nya ka eji kwụsị ibe gara aga n'oge gara aga abụ onye mụrụ ejime na ụwa hawa atụnye ya nbịa n'ụwa hawa jere mụ nna lụ kwụsịrị ya n'ụwa hawa ọgwa anya mụtara ya igina onye ọcha sawa eti mgbe Igbo nwoke Chigbo sitelu mmanwụ kelelu unu
jiri dike ajọ mmanwụ gbawa ihe ajọ mmanwụ gbawa ike na-asawa temi gboke mmanwụ kere ofe obi ndị anamụ niile na-aba kedị silu ofe obi ndị anamụ niile n'ụwa na-aba kedị silu ekpere ka m na-ekpere n'ụwa na-abaga m osisi dị ka ngwolu ewu ka ihe onye kere ụwa ka ọ nọtawa nso chikwu nọtawa nso n'ụwa mmadụ na-ekere ịgachiliwe n'ụwa ijere dike o nwere ihe mmadụ kotelu unu kiri ihe mmadụ na-anara ibi ya bụ na ụwa ọ bụ nke nkara ụwa ijere dike ajọ mmanwụ gbawa ijere dike nọtigwo nke na-egwelu nọrụ nwayọ ka etele gị mmanwụ nọrụ nwayọ ka etele gị mmanwụ ofu obi ndị anamụ niile ka m na-agwa gị okwu n'ụwa ọgwa chikwu kelewe ọgwa chikwu kelewe ọgwa chikwu kelewe onye nọ n'elu ụwa na-etielewe aka ka ụkwụ sọ gị n'elu mmụ ụwara gị onye nọ n'elu ụwa na-etielewe aka ka ụkwụ sọ gị n'elu ụwa mmụ ụwara gị kiribi mmadụ na-atajili ibi anya na ụwa kiribi mmadụ na-anala ibi ya bụ n'elu ụwa emezie nwa mmadụ ekuru mmiri chere enu alili egbu enozu ọ bụ nke kere ụwa ọ bụ nke kere ụwa ofu obi ndị anamụ niile n'ụwa ekpere ka m na-ekpere ibe n'ụwa nabaga m ositudio ka m gwolu egwu karụ na-atụba chere chere ụwa karuna dịba nkọ n'ụwa mmadụ niile sodomo n'ụwa ka anyị ka na-achịkwu okele ụwa na-achịkwu goziri na-achịkwu goziri yada jere dika yada jere dika ihe ikeju mụnyana dị na mma anabụlụ jesu ma gbara ọgwa anya mụtara mazụ dịka nọ dịka n'ụwa dịka n'ụmụ ụwa agwa nya mụtara anakpọrọ bụ nya mụtara amaghọ na ihe mgbe dịka ụdị nna gị mere mbụ emesịrị ọ bụla ga-abịa gọ gị n'aka n'ụwa ka na-ete na mmanwụ ka na-egwelu jere dịka ọ dị igbo bara ọrụ ọ dị igbo bara ọrụ ọ dị igbo n'ọrụ ka nsi egozi ndị mmụọ ekwunu kale nna gị na mmụọ ọ dị igbo chikwutele gị aka n'ụwa onye ka gị na-eme nwanne n'ụwa keneli m onye ka ekwunu kele nna gị na mmụọ eburi ka agba gị egwu ijiri dịka mmụọ ụwarị ka ị mara na eburi ka echi ga-eze na mmụọ ebunike chi ga-esi ego ebunike na-ekweghị na-anya ịmara ọchị ga-esi ego mmụọ gwara gị ọ dị igbo gbara ọrụ ọ dị igbo chikwu nke na-ekwere unu nkiri na-achịkwu nke na-ekwere unu ọ dị igbo na-achịkwu nke igi na okeke na ọka mma igbo nwoke ịmara na ọka ịzọba mma igbo nwoke mma nwoke na-ekwere unu ihe ụwa na-achịkwu n'ọkwara ya kako mmanwụ igbo ọka okeke na ọka ịzọba nya amụtara okeke na ọka ịzọba ebe onye amụta obere ibe ka ọ gwọrụ n'oge gara aga obere ibe ka ọ gwọrụ n'oge gara aga ma agwụgwọ ejidego ngwere n'aja mmụọ gwara gị okeke na ọka igbo ọka etiwu ke na egwere unu yala jiri dịka onye ka nalụ ajọ mma ka bịa gwa na onye ka nalụ ajọ mma alaji na mmanwụ ka na-egwuru onye ka nalụ karịrị ma ọba onye ka na mmanwụ ka na-egwuru alaghị ji ma ọba
alaji na mmanwụ ka na-ekwuru dọna ụmụnne na dị na mmanwụ ụwa ahụ dọna na mmanwụ ka na-ekwuru ọkpọse dọọnụ ọkpọse na mmanwụ ka na-ekwuru ihe ọkpọse dọọnụ ọkpọse na mmanwụ ka na-ekwuru Chinedu nwa ọgba na-egwu China maara Chinedu mmanwụ kiriri owe bụ niile na-akọrọ gị ọwa n'ụwa ahụ Chinedu mmanwụ ka na-ekwuru yala kiriri ka ọdịgbo mmanụ na-adị na mmanwụ n'ụwa ahụ ọdịgbo nwa ọsọ bịa karị ka nzi egos ọdịgbo mmanwụ kiriri unu kiriri ka mmanwụ ka na-ekwuru ediwini n'ọka jọ mmanwụ ediwini n'ọka jọ mmanwụ like na-esi eke na-ego gị okwu n'ọka ediwini mụ na na-adị na mmanwụ n'ụwa awa like na-esi eke na-ego gị n'ụwa awa enwenu m eze echi igwenu m eze echi inike na-egwu echi kwuo kele ụwa etụrụ na gịnị na-enwe ga nri n'ụwa ahụ na ọkọwa gị melie etụrụ na gịnị na-enwe ga nri n'ụwa ijiri ka mụ kiriri eduwe na-ebita eke na ego gị ijiri jiri ka eduwe na-ebita eke na ego gị agụ na-eche mba agụ na-eche mba n'elu ụwa agụ na-eche mba mmanwụ kiriri unu chikwutiele gị aka n'ụwa agha ijela jiriri ka ka nje ka ihe kere Chijioke nwa siwo Chijioke nwa tụbịara ka nzi egori na mmanwụ chekwutele unu Chijioke mmanwụ kiriri unu Chijioke na mmanwụ ka na-ekwuru unu confirm ụmụ ezichi confirm ụmụ ezichi Chijioke mmanwụ ka na-ekwuru unu confirm ụmụ ezichi Chijioke mmanwụ ka na-ekwuru unu jiriri ka jiriri ka amechi nwa kweze na lo onye oji ọrọlọ amechi nwa kweze na lo onye oji ọda amechi mmanwụ ka na-ekwuru unu amechi mụ na na-adị na mma n'ụwa agha nwa m mmanwụ ka na-ekwuru unu meseline na mmanwụ ka na-ekwuru unu amechi meseline amechi mmanwụ ka na-ekwuru unu jiriri ka onye ji mma kpụ agụ n'ụwa agha achọrọ m njaba mmanwụ ka na-ekwuru unu njaba mere odogwu ụmụ ọba agwa anyanwụ mụtara kọmputa na mmanwụ ka na-ekwuru ihe achọrọ m kọmputa na mmanwụ ka na-ekwuru ihe achọrọ m kọmputa nwa Igbo nwoke mmanwụ kirilu ọdọgwuru achọrọ m kọmputa nwa Igbo nwoke mmanwụ kirilu uduwu chidọbụgo ekene ego ngiri ijele edu tempụlụ edu tempụlụ wee edu tempụlụ ihe chidọbụgo ekene ego ngiri n'ụwa edu tempụlụ edu tempụlụ chidọbụgo ekene ego ngiri n'ụwa chido na mmanwụ ka na-ekwuru ọnọrọ m etiti ha na-ekpere ka ekpere n'ụwa na-abịa aka m ositire ka m gwere oge na mmanwụ bịakwutelu unu amechi mụ na na-adị na mma n'ụwa agha amechi onye gwa bịara ka nzi egos amechi mụ na na-adị na mma n'ụwa agha amechi na mmanwụ ka na-ekwuru unu ịgabụ odogwu ịgabụ dike ịgabụ dike ịgabụ odogwu ịgabụ na mmanwụ jekwutewelu unu
ijala jale dika na mau kene udugu ika jigwo ka bo ekene ego ngi ono wa odogu na pempe ika jigwo ka bo ekene ego ngi ono wa odogu na pempe ijala ika juna na mau kene lu ijala jale dika ika ne timbano ekene ego ngi wa nwa Jizọs ekene ego ngi o kanete mbanefo mmanwụ kene egwelu nwa Jizọs ekene ego ngi o ụwa ije mmanụ ofe obi niile n'ụwa ha je mmanụ ofe obi niile mmụọ ọba je mmanụ ofe obi niile n'ụwa ha jemanu imo obi niile n'ụwa hawa jemanu obi niile ma ọba gomo mmanwụ kene egwelu idugu jemanu obi niile ma ọba gomo mmanwụ kene egwelu chikwu na anya mụ na ara dịrị ma n'ụwa hawa agwasị tv mụtalịa eje na bụ isi je n'ụwa site na agwa anya mụtalị odogwu eja na bụ isi je onye mụọrọlụ mmanwụ kene egwelu odogwu nwa oji ụda na mmanwụ kene egwelu chinedu mụ na ara dịrị ma n'ụwa agha jiri dịka chinedu nwa chụ mụ na ara dịrị ma n'ụwa agha iwe mere ma n'ụwa agha chedu iwe mere ma n'ụwa agha chedu iwe mere mmanụ n'ụwa na-atọ onye kara anya ụtụ chedu iwe mere mmanụ n'ụwa hawa na-atọ onye kara anya ụtụ n'ụwa hawa jiririka jiririka na mmadụ nwụbọ mmanwụ kiriri uru o chedu ka agbatu ego na ego ngị namode nwamba mmanwụ kiriri ọtagbu namode mụ na ara dị na mmanụ ụwa oche dịka agbatu ego na ego gị ọtagbu mmanwụ kiriri gị ọkpọka mụ na ara dị na mmanụ ụwa hawa ọkpọka matini mmanwụ kiriri unu ọkpọka nwa mmụọ lame ọkpọka nwa mmụọ lame ekele gide lọwọ chikwu ekele ụwa ọkpọka nwa mmụọ lame ijiri dịka onwere ihe mmadụ kutilu so ndị nwa mara eme ha ajọ kali obodo so ndị nwa mara eme ụwa ihe di ya ndị a ekiri igo ngị o ndị a ekiri ego gị jele na mmanwụ bịakwutelu ijiri dịka ụda nsị enwe gwara mmadụ ụmụ Igbo nwoke ịmara ajụjụ ụmụ na ara dị na mmanụ agha ibeto ekiri ego gị ụmụ Igbo nwoke ogbuebi ezumụaja ọma ibeto na mmanwụ kene egwelu ibeto na mmanwụ kene egwelu ka bịa chedu na meke karịsịrị anyị n'ụwa agha chedu ha anya hụrụ ugo chedu ajọ mmanwụ chedu ha anya hụrụ ugo nya nwụlịalị ya ọma ekini kana sadi mụna dị na n'ụwa ọgwa nna n'odu aka na-emetụ ego aka n'ụwa ọgwa nya mụtara jiri dịka ihe disi Washington mmanwụ kirilu disi Washington nna n'odu aka bụ onye mụrụ gị na n'ụwa disi Washington ụwa onye na-akọrọ gị bụ onye nwesịrị amamihe anya ọma
Ibe ọbọdụ ụzọ ka ha na-akọrọ ka nke n'ụwa ha ipole n'ụzọ ịkwana chigwo ntitiri yala tiri ka pole n'ụzọ ịkwana chigwo ịkwana igbo tugbo biri ka onye oji ọda pole ụzọ kwana chigwo ntitiri pole ụzọ kwana pole n'ụzọ ezigbo ibe na-akpọkọ ebe ala gị n'ụwa ha wara na chigwo nzukọlu ya yala tirika pole n'ụzọ na chigwo ntitiri ejike mụnne na dị na mgbanwe oji ọrọrọ ajọ mmanwụ ejike mụnne na dị na mgbanwe ụwa hawa ejike ajaba mụnne na dị na mgbanwe ụwa hawa ejike mmanwụ ka na-ekwelu ejike mụnne na dị na mgbanwe ụwa hawa ejike chi ibu ejike chi ibu Jidọba bara ajọ mmanwụ ụwa Jidọba bara ajọ mmanwụ ụwa Ọfọ majesty na mamụ ka na-ekwelu nnadụ mụnne na dị na mmanwụ ụwa nnadụ Michael na-achọ ekene ego jukwelu kpa mmanwụ ka na-ekwelu Nando Michael na-achọ mmanwụ ke n'ilu na ekene ego njekwelu kpa anya amaghị na ị ga-eme ibe dị mma na ịkpa mbiri dike ijeri dike ịkọ na-achasị ike mụ na na dị na mma n'ụwa hawa karịa nwegwere nnegwute ndidi na chikwu na-ekesi ikozi gị n'ụwa hawa ọbagwu kede na mmanwụ ke na-egwelu ya ịma wala siki nwa kpọn kwana nyang mọtara ọbọgwụ kele ike na igo ngị onwu kene ebe chikwu okelu ụwa na chikwu na-akọsi igozi gị agwa bụ ọbọdụ ọba onye mmemme dọje na mmanwụ ka na-ekwelu dọje na mmanwụ ka na-ekwu dọje mụ na na dịra mmanwụ n'ụwa ha ijirika udoji bozu mani eke na ego ngị onwu ijele udoji bozu mani ike na ego ngị onwu ijele enọrọdụ ka atale ga mmanwụ gbate ka anyị na-abụ ibe mmeri n'elu ụwa udoji mmanwụ ke na-egwelu obodo dịka ọmalịcha mmanwụ ndị mụọba agwụ nọ n'ọzọ ekwu ya pole n'ụzọ nwa bụ nwanne na-achọ ajọ mmanwụ ijele pole n'ụzọ nwa bụ nwanne na-achọ ajọ mmanwụ ijele ekene gedela chikwu okelu ụwa jiri dịka pole n'ụzọ nwa bụ nwanne na-achọ odogbuo poli oko pole na mmanwụ ka na-egwelu pole na mmanwụ ka na-egwelu polioko mmanwụ ka na-egwelu ekere ego ibe onye nnadụ ajọ mmanwụ ijeri dịka eyi n'ọrọdụ ka ọ tala ego mmanwụ ịtaliewu ogbuzulu mmanwụ ka n'elu ogbuzulu mmanwụ ka n'elu ịmarali oke ka gba akara ntị ka esi egosi nwape akwụmakwụ na mmanwụ ka ịmarali oke ka akwụmakwụ ka nsi egosi ịmarali oke ka akwụmakwụ ụmụ ochie dịka mmanwụ kere elu ịmarali oke ka akwụmakwụ ụmụ ochie dịka eche dịka agbasụ ha n'ime ekpere ga ekpere n'ụwa ha nọnso mụnne dị na mmanwụ n'ụwa ha kọmpliti mani hiki na igo nke onye oji ụda mmanwụ kirisilu obi ndị anamụ niile na nka na-egolu obi ndị anamụ niile n'ụwa ha obi na-achịgbu ngosi kwelebe ịmarali ọgbada egwu ụwa ịmarali ọgbada egwu anyị na-akọrọ ka ọgbọ n'ụwa ha ime ọbụla nzukọ igwe edo
ịma ọbụla nzukọ igwe n'ụwa agha ị ga-emezi bụrụ onye butewula akụnụba gosi onye kere n'ụwa samalụ nwa tụbịara kazi ego samalụ na mmanwụ ka na-egwelu ijiri dịka samalụ na mmanwụ ka na-egwelu samalụ ọnwa na-etila ọra niile samalụ na mmanwụ ka na-egwelu ijiri dịka nna lụọ samalụ onye ka bịara kazi ego na tigwu site egwelu odogwu chi n'aka chi n'ụwa odogwu chi n'aka chi ụwa samalụ onye aka bịara ka ezi ego chi n'aka chi n'ụwa mmanwụ kere egwelu ijiri dịka chukwu nọsọ nebụra mara ile bụ na ndagbu onye mụọba akọlụ gị aka atala gị mmanwe ị mara iwe oji bụrụ ndagbu na mmụọkpa ha arụ na-agba gị wala mmụọ ọwara jele ijiri dịka akaba bụrụ awa mmanwụ bụrụ awa n'ụkpọ ha jele udugwu chikelu patịrị ke chikelu mmanwụ ka na-ekwelu chikelu patịrị ke chikelu mmanwụ ka na-ekwelu chikelu osinachi chikelu mmanwụ ka na-ekwelu odogwu chikelu osinachi enu ụwa awa chikelu mmanwụ ka na-ekwelu ijiri dịka judoza mgbe mmochi dịka ike chigwujudu anyị na-ekpere ga ekpere n'ụwa awa ijedega gburugburu ọtọ na ma ọgba gara afọ ime ochie dịka abịa ike chigwu gara afọ onye mmochi dịka udugwuru ike chigwu gara afọ onye mmochi dịka mmanwụ ka na-egwelu jiri dịka jidọbụ onye webụrụ onye mmụọbarichi eke nwe ọhịa jidọbụ onye webụrụ onye mmụọbarichi jidọ ọperekete onye mmụọbarichi eke nwe ọhịa ike nwe ọhịa n'ụwa agwa iwe bụ na igwe ma agwa nya mụtara perekete iwe bụ na igwe ma agwa nya mụtara yala chidọbịsa hiki n'igo ngio abịsa ọjagwo bụ onye mụrụ gị na mụọwa ọjagwo mmụọ ochie dịka mmụọ ọba niile na-ekpere ya ekpere n'ụwa onye mụrụ gị bụ onye kara aka na mụọba mmadụ na-esiri ya ngọ jiri dịka yala jiri dịka na nsogbu na dị na mmanụ agha nso nnekwuta ibe emego oge mbụrụ oge gara aga nọ nso oge ibe emego oge mbụrụ oge gara aga ma Chukwu etinye gị aka ya n'ụwa agha ugwu na-eke eze kpọ gị egwu adịkwa na gị n'anya nọ nso nwa ọbara n'oke mmụọ ochie dịka akụ nwere oge mmụọ ochie dịka egwu ahụ dịzị na gị n'anya n'ụwa agha ibe na-ekezi ma gị n'elu ụwa akụ nwere oge mmụọ ochie dịka akụ nwere oge mmụọ ochie dịka ịmara ọgwụ Chukwu tie mkpa mma Igbo nwoke ịmara ọgwụ Chukwu tie mkpa eso ndị nwe ọgwụ Chukwu tie mkpa mma Igbo nwoke eso ndị nwe ọgwụ Chukwu tie mkpa mma Igbo nwoke egwu ahụ dịkwa na gị n'anya nnukwu na-ekere ịkpọ gị mmụọ ọwara gị sọndị nwe Chukwu tie mkpa sọngụ maarị dọna iwu nọ dọna jọ mmanwụ dọna iwu na egwu dọna jọ mmanwụ ugochala aja dọna nwa iwu nọ dọna jọ mmanwụ ugochala aja
dona cho mong ugo chala dona cho mong ugo chala chibu ko wa ti won ba ma koro odogu chibu ko wa ti won ba ma koro motose lo bande mo kiriru udugu motose lo bande mo kiriru yala chibu do wa ti do se ta ma no chibu de wa ti do se ta ma wa ba le chibu do wa ti do se ta ma wa ba le ọgwọ jésù àbábọ̀ onye mụrụ gị n'ụwa ahụ chikwude na mmanwụ ka na-ekwelu ijele chikwude na mmanwụ ka na-ekwelu sọsọ mbamba ka na-agba n'agụ n'ụwa ahụ ife mere n'ụlọ ibe gị n'oge gara aga ikoko ma ọba ikoko mọba igine nọ na ndị bịa na-emetụ ego aka pọnụzụ nwanne gị nọ na dibịa na-emetụ ego aka ikeji ụmụnne na-adị na mmanụ pọnụzụ nwanne gị nọ na dibịa na-emetụ ego aka ma chigwo gozili gị ma chigwo gozili gị igine chigwo gozili gị chigwo egozigo igine na ụwa ahụ igine chigwo gozili gị igine nwa chigwo gozili anyị ebere ka nnekpe n'elu n'ụwa ahụ igine na chigwo mana ma arụ ha gaba mụọba agụ ofu obi niile dị na na m na-agwa m ti m kene gị n'ụwa ahụ mana ma ya arụ ha onye mwe ezu echi ofu obi niile dị na na m na-agwa m ti m kene gị n'ụwa ahụ ọ nara na-agba nkọkwalị gị ọgbọ ofu obi niile dị na na m na-ekpere ọjị n'aka ọjị wakponyeli m ti m ụmụ ga na-ejikwu ekele ụwa n'isi gị mana ma ya anụ gamba ofu obi niile dị na na m na-agọrụ nke ọgbọ ba na-agọrụ nke ọgbọ ti m ụmụ ga na-ejikwu ekele ụwa n'isi gị ịnụ kala na mụ niile ịwọba n'ụwa ọ nara na chikwu nweta ekwere gị ife ịgbara ndị ana mụ niile ere n'ụwa ọ nara na chikwu nweta ekwere gị ọjị ka mkpọ n'aka na ụwa ọjị ka mkpọ n'aka n'ime studio mmụ ọwarị ọnụ ọrụ ugo nsụka nji n'aka n'ime studio mmụ ọwarị ofu obi niile dị na nna m n'ụwa chinyere m ya timu beli ga-ekpere ịnụkwalị ya mana ma ya anụ agaba gbatị ka nne ekpere ga-ekpere jiri dịka ọnụ ọrụ ọjị ka mkpọ n'aka n'ime studio mmụ ụwalị gị ọnụ ọrụ nsụka ntị n'aka n'ime studio mmụ ụwalị gị ofu obi niile dị na nna m n'ụwa kelele gị ofu obi niile dị na nna m na-ekpere ga-ekpere asị ka o jisi ike n'ụwa agha ọnụnụ n'iwe ọ nara gwala unu ọnụnụ n'iwe ọ nara gwala unu ekpere unu na-ekpere ihe n'ụwa agha achịwu ga-emere gị ihe chikwu ga-emere unu niile n'ovu n'ovu n'ụwa agha ekpere unu kpere ya mana eme ya ọnụ agaba ọnya na-agwa m ogwu n'ịchọ mmanwụ ekpere nne na unu na-ekpere ihe n'elu ụwa chikwu ga-emere unu niile n'ovu n'ovu n'elu ụwa agha ivu unu kpere na ekpere chikwu mesịrị enyo ọbọgwụ sekọndụ ọ bara ịmụnị na nwata na-akwanya mere n'aka ọgwụsịkwa nke ibe ọbara ịmụnị na nwata na-akwanya mere n'aka agwa nne gị mụsịrị gị nwụrụ egwu a na-akwụrụ gị mbụ n'oge gara aga ikwu na igbo nwe gwara mmadụ ebere na ụwa ọ bara m nwa igwe obodo onye oji ụra ebere na ụwa
ọ bara ma bụgoro eze n'elu ụwa igwe mụọwa oge na ịdị na nwata n'oge gara aga mmadụ ụgwọ gị na-anọkata ịnọkata emesie iburu anya na n'elu ụwa na-atụjere echa ka ị ga-ekweta na ụwa ha Chike mụ na dị na mma n'ụwa ha Chike Chigwo goziri gị Chike Chigwo nwetara Chike Chigwo nwetara Chike pụrụ isi ma ọwa Chike Chigwo zitegwuru Chike pụrụ isi ma ọwa Chike Chigwo nwetegwuru onye ka ịgbanụgọ ajọ mmanwụ agwa ịgbanụgọ mụtara onye ka ịgbanụgọ agwatụ onye ka ịgbanụgọ agwatụ dihiro ma gwa agbara Chigwo nchetegwuru Chilirika Chigwo n'ọzọ mụ na dị na mma n'ụwa Chigwo n'ọzọ belu onye anyị keriri ihe mara onye mịata na mụ ka na-akọrọ gị aka n'ụwa Chigwo n'ọzọ mụ na dị na mma n'ụwa Chigwo nchetegwuru Chilirika nwa jandu ọtalie ewu ọjọ mmanwụ otu ọtọ Peter Nwotika gwụrụ Otike gwere soja n'aka n'oge gara aga Peter Nwotika gwụrụ Otike gwere soja n'aka n'oge gara aga ọ bụrụ onye na-eme ekele mmụ ọwara atala gị mmanwụ ya ụlọ na-ekere ịga gị na ya onye gwere soja n'aka n'oge gara aga Arịza Okechukwu aja mmanwụ ụwa ugo ebe na-aja n'ụwa Arịza Okechukwu ugo ebe na-aja n'ụwa ugo na-ebere na-aja n'ụwa Arịza Okechukwu onye mịata na mụ ugo na-ebere na-aja n'ụwa Chilirika keribe mara okotirilu Chilirika keribe mara okotirilu onye ka nwe gwara mmadụ n'ụwa awa udu inis mmụ ọwara onye ka nwe gwara mmadụ mmụ ọwara onye ka enwe asa out onye ka nwa asa out bụ nwa ịgbanụga gwọrụ nwa ịgbanụga ka na-akpawa n'elu ụwa awa onye ka ha gwọrọ gwa na-agwọrọ ọgwụgwụ nya karịchara ịgbanụgo ji moto eje ọrụ ugbo bụ nya ọmụtalịa ịgbanụgo ji moto eje ọrụ ugbo gwara nya mụtarịa ojikwu nwa ụbọ adịla ya mmụọ ọgbara na-adịghị oge n'aka n'ụwa agha ojikwu nwa ụbọ adịla ya kere iwe Chigwo ji kpụnya ma ewu n'oge gara aga kpụta ewu yile eri mmụ ọwara ewu Chigwo kpụyara m na-eji ma eri ogwu oke ọ bụ nle emego gị iwe n'ụwa hawa ewu Chigwo kpụyara m ndoli eri na ụwa hawa nọrọ nwayọ ka ọ tọọrọ gị mmanwụ na olugo gị ma ekwu ibe zara ọgụ na mgba Chilirika udugu gị ma ekwu ibe zara ọgụ na mgba ndịrịgo mache enu ụwa ọrịta mahara ndịrịgo wa mara chi aja mmanwụ ndịrịgo na mmanwụ ka na-ekwuru Chilirika mmanwụ ka na-ekwuru ndugu mmanwụ ka na-ekwuru ndịrịgo mara chi aja mmanwụ Chilirika mmanwụ ka na-ekwuru nna alụ azọba mmadụ a na-adị na mma n'ụwa hawa nna
na lo mu na de na ma no wa hawa na lo so ba mu na de na ma no wa hawa Chairman to you to have a bunny and a better better no wa hawa onya na gwa ge bu chairman ndi abebu abebo mu awa go so the okon ba ato so the na ma kan ekwelu so the okon ba ato so the na ma kan ekwelu so the na ma kan ekwelu ameti mu na de na ma o ameti wa se mere ameti wa se mere ameti wa se mere osenye le mpu me wa ameti wa se mere osenye le mpu me wa ameti wa se mere obari wona hekini gongi oa webani na belega bere no wa jamane na mau kan ekwilu jamano ba kan ne mo hawa jamane na mau kan ekwilu jamano ba kan ne mo hawa jamane na mau kan ekwilu no jilerika kiribi maro kutilu yala jilerika kiri maro kutilu eso di ngose mere mo maro onya meta na mo ani ma koro ganka no so de na mau kan ekwelu imana lo mo na ma de na ma no imam mo bo so ba o so nwa sa bo nya mo tare ge no we ma imam mau kan ekwelu iburo nya mwese chinu Sichugu nwe ezenumanya ezenumanya karese wana onya mutarege ka heji mare go na muhawa anzo bo meke bonya mutarege onya ka heji mare go na muhawa sichugu mau kenegulu mau kene anzo bo meke ka heji mare go no hawa tibu marone na base go wala no anzo bo meke bonya mutarege na muhawa anzo bo ka heji mare go no hawa anale wa imbo dike juwi ka na de onye ma igbo nwoke ma kenilu anale wa igbo dike ngwa naradu ka esi eze gị iwe nwape unu ewewe na iwo mara ewewe na iwo olugo ga mejigwa iwe selo ọgụ na mgba obodo dịka ọmalịcha mmanwụ ụmụ agbago ụrụ n'ọzọkwa ya obodo dịka ọmalịcha mmanwụ ụmụ agbago ụrụ n'ọzọkwa ya obodo dịka ọmalịcha mmanwụ ụmụ agbago ụrụ n'ọzọkwa ya abụchi mụ na dị na mmanụ ụwa abụchi bọọlụ mmanwụ kirilu abụchi bọọlụ eke na ego ngị n'ụwa ọrụ bụ mba na-ewu mgbolu onye oji ụda ọwa nya mụtara ụnụ ebe na-ewu mgbolu onye oji ụda ọwa nya mụtara ụnụ odogwu abụchi jisi ike n'ụwa n'obere iwe ka ọ gwọrụ n'oge gara aga ma agwụgwọ ejidego ngwele n'onu mmụọ ụwara abụchi bọọlụ mbanebo obere iwe ka ọ gwọrụ n'oge gara aga ma agwụgwọ ebugolu ngwele n'aja arụ na-akwụ gị ipolipoli mmụọ ụwara nọrọ nwa
nwayọọ ka etele gị mmanwụ o ijele dịka unu na-anụ ọnụ n'ụwa anwa Ikechukwu dada onye Igbo nwoke Ikechukwu nọ na ndị Ibia na-emetụ ego aka onye aka n'isili unu onye unu na-anụ abịa n'elu ụwa Ikechukwu nọ na ndị Ibia na-emetụ ego aka Ikechukwu kwa n'ichigwo nzitere ya Ikechukwu na-ekene ndị nọ n'elu ụwa ezi nwa Igbo obodo onye mụ ezichi eze nwa Igbo obodo onye mụ ezichi kwana igwe na-egbodo ndibe onye mụ ezichi igwe ugbo ụmụnne ya na-adị na mma n'ụwa ahụ eze bido ọbịara edozi ụlọ ọbịara edozi ụlọ nwa mụ ezichi ọbịara edozi ụlọ nwa mụ ezichi isi biro dị na nwata na-emetụ ịka o jide mụ na anyị bebe n'ụwa ahụ efichi ya efiche n'ụwa ahụ eze bilo ijere ga gwụrụ ugboro ọtọ na ijere eze bilo ijere ga gbara ụgbọ egwu n'ịchọ mmanwụ eze bilo iru atọ ga mụ n'ụwa ahụ eze nwa mụ ezichi enwekwe ndiri odogwu na-aga gbara gọ gị n'ụwa ahụ igwe ugbo ụmụnne na-eme ọkwụ n'ụtọ nna-aga gbara gọ gị n'ụwa ahụ kpazi igwe na ụmụnne gị anya okwu ma ọ gwara gị nọrọ nwayọọ ka atala gị mmanwụ a na-egwu ọzọ Okechukwu onye mụ ọdọma ọgwụgwụ wawanya matara unu nọrọ nwayọọ ka a na-agwa gị okwu ibe ndị ọbụla anyị na-awụ n'ibunu n'oge kara ndị na-akasị mmụọba ndị masị mmụọba eleghị nnado onye mụ ọdọma ndị na-amasị mmụọba ma mmụọdọma ọtọ dị ewu ọjọ mmanwụ otu ọtọ obodo dịka ọmalịcha mmanwụ mụọgbagụ ọgba awala awala vieli ka atala gị mmanwụ ugbu oburu dịka ọmalịcha mmanwụ mụọgbagụ ụrụ n'ọzọkwa ya ọzọkwa ọma bụ ala iwe aka ọma gbata balaja iche ekwulite dịka ọgbaga bịarụ na be ya awala awala odogwu nwa meke ndụba Chukwu zitere ka idozie ma ọ bụ agụ ọ bụrụ ọsọ mgbochi dịka Edwin na-eyi mgbochi dịka gị na abụrụ bụ nwanne ụwa Edwin na-emetụ ego aka Edwin na-emetụ ego aka ọ na-agbanye egbe nụ Edwin nke na-eme nwanne na mba ọba nna achọ ụda mba gbanye mụtara Edwin ọ na-agbanye egbe nụ Edwin kwana Chukwu zitere ya jidewa nwa meke ndụba jidewa na Chukwu zitegwere unu igozie mụọba jidewa ka na-eke n'ebe Chukwu kere ụwa ijele ndị na-akọrọ gị bụ ndị kelere n'ụwa ndị na-akpọrọ gị agbakwa n'elu ụwa nwanne ekene ndị a na-amụ niile n'ụwa agha ekene Michael Odili onye oji ụda ekene Chukwu na ya gwalu ekene nwanne na-adị na-ama n'ụwa agha ọtali ewu ichekwurịta dị ka ọgbaga bịarụ na be ya balabala ka a tara gị mmanwụ obi na-akpebe ma akọrọ nwanne ekene ndị mmadụ niile n'ụwa agha obi na-akpebe ma akọrọ nwanne ekpere ndị mmadụ niile ekpere n'ụwa agha agwọbụ ọbụla ọba onye mmochi dịka mmanwụ kirilu nwanne ekpere ụlọ ekpere na ụwa agha nwanne ekpere ụlọ ekpere na ụwa agha nwanne ekpere ụlọ ekpere na ụwa agha
Mbawang azabula gunang di gonyo joda. Onyo joda. Ike cukup bawang onyo joda. Jada. Jada. Mare warina hiwo. Ose kwa mabwala yuwa kwa mabata balaja. Iche kulita deko baga be arona be ya wala wala. Mo wale. Nonso ngose mena njaba. Nonso golo honda de punya monaka. Nonso ibani ni na mere no wa kwani chiwo titilunu. Nonso ngose mena. Nonso chiwo titilunu. Mandi wuzi ni wo bante kana joga jojo. Igaji wane no torolo maro se na bozo boge. Wa angio kalo wa bonge kalo Avolo madena moya. Una merine na wa. Piani kezi egus. Chibuno so lebura mau kirilu. Chibuno so wai lebura. Chibuno so mau kanilu. Chibuno so onodu gona namo mau kirilu. Chibuno so onodu gona namo mau kirilu. Onodu gona namo chibu kirilu. Chire ndo gugu bang jomo Wano kabo buso agweto egu mochirika. Agwato egu mochirika. Wano kabo buso mochirika. Ine do mauka negulu. Narumwa yoketelege mmanwo. Oge iru onye dera nwata n'oge gara aga. Ikwu nebo nwandibe onye mweze chi mmụọ. Mmadụ gwa gị na anọkata emekete igwe gbo ndibe apụrụ onye nọ n'elu ụwa na-atụjele chi aka ị ga-ekwete n'oge gara aga kọpa adịrị ya n'aka gboo. Nọrọ nwayọ ka ọ tara gị mmanwụ. Oge iru anyị dị na nwata n'oge gara aga. Ikwu na igbo nwa mmụọ eze chi. Mmadụ gwa gị na anọkata emekete ikwu ogbo ndibe ọ bụrụ anya nọ n'elu ụwa na-atụjele chi aka ị ga-ekweta kọpa adịrị ya n'aka gboo. Mara akalụzi na marụ ma gịnị amasị arụ. Mmadụ akalụzi na marụ ma gịnị amararị n'anụ. Ịmara egbu n'ike na-egwe azọ mgbe eze dum anya. Oge iru anyị dị na nwata n'oge gara aga. Kọpa adịrị ya n'aka. Ọ bụ na iru anyị na-ezetere ya n'ume. Ọ bụrụ mmadụ na-amụ ya amụ. Ibu chikwu. Ọ bụrụ mmadụ na n'ọrụ nwayọ ka ọ na-eme gị n'anya. Onye bụ n'oge bụ ọchịgwo kere ụwa. Ibe n'ebe na ụtụrụ mmadụ na-akwa anya mere n'aka ya mozi n'amụọ. Ọ bụrụ mmadụ na-amụ ya amụ emezinio. Ọ bụ na ị na-emebu ya emebu n'oge gara aga iji ezi n'aka gị. Nwata ịkọrọ ibe kasị ewute chikwu kere ụwa. Onye ngịnị anyị bịa nyabe n'ụwa melidela ọkọlọbịa aka gbada ya mgbam. Arụ na-abị ya wala. Ọ na-arụ n'ụlọ na-akwa anya mmiri n'aka. Arụ na-abị ya wala. Ọ bụrụ mmadụ na-amụ ya amụ iti ezi n'aka gị. Ilotekwali nọ ngịnị anyị bịa nyabe n'ụwa. O melidela ọkọlọbịa aka gbada ya mgbam alili gbo elu. Ọ nọrọ n'ụlọ na-akwa anya mere n'aka.
ijiri na-enu tụrụrụ mmadụ si na ọ bụ ọzọ ọgbọ gị ịjụtala Chukwu kere ụwa ịjụtago onye kere n'ụwa nyabụrụ gị bụ onye kere n'ụwa ị mara ezigbote uche mara uche siri eche ọ naanị ihe mmadụ ahụ bụzi n'anya imejiri ito uche mara uche siri eche naanị ihe mmadụ ahụ bụzi n'anya imejiri ito ililo mmadụ lolelo naanị ihe mmadụ ahụ bụzi n'anya imejiri ito ezigbo ọgwụ onye ụbịam na naanị ihe mmadụ na-edogo anya n'iru chaa etozi n'ihe ogologo ya ka onye obele echiche eliawa ji ewutu obelizie ọnwụ egbuozie dị adị ọzịa n'aka ọ na-ata n'ụlọ na-akwa anya mere n'aka arụ na-abị ya wara egwu beji nwa ma akọrọ bejiri anyị nakwa ya beji nwa ma akọrọ makọrọ otu ọrụ beji nwa ma akọrọ beji mmanwụ kedegolu ngwa bịali ka atala ga mmanwụ ọzọ gwa ma gbara mmanwụ kiriri unu ọ bụrụ mmadụ na-amụ ya nwale nwayọ ka ọ na-eme gị na ya oge Pita nọ na mmụọ bụ na-akwa iwe bụ akwa njikọ na-eji n'otu ọdarị na njikọ yi mara Pita n'otu ọdarị na ọyi ike yi mara Pita n'otu ọdarị na ngwa na-ebele ebele njikọ yi mara Pita n'otu ọda Pita ebere gba nya karịchara ijeri agha kwuru ugboro ọtọ n'ọda mmanwụ ka bịa oge Pita na-akwa anya mmiri n'aka n'oge gara aga ka ezi iwe nwoke ga-emezi n'elu ka ezi iwe nwoke ga-emere n'ụwa ahụdogo ekpere mgba agaba Pita ekpere mgba odogo ekpere mgba agaba bụrawa mmanwụ bụrawa agaba Pita ekpere mgba Chukwu zitelie Pita ebe kwana ịma bụ eze na-ekwe ha ji akarị obodo bụ nya mụtara ya odogo ekpere mgba agaba bụrawa nya mụtara ya odogo bụrawa n'ịchọ mma nọrọ nwayọ ka ọ na-eme gịra Pita ọ bụ na ụnụ afụgo n'nso ose mere m ikwu ya n'aka ịnọ nso gotere ọkada onye mụrụ aka Pita ọ bụ na ụnụ afụgo n'nso ose mere m ikwu ya n'aka ịnọ nso gotere ọkada onye mụrụ aka n'nso goro mechini onye mụrụ aka Chukwu tiere ya aka n'ụkwa agha ibe niile karị ya n'iru n'ụkwa agha Pita ebere ebe odogwu ebere ebe ị na-ele otu egwu oge gara aga ijere ga gwụrụ ogburu ọtalie egwu ọijọ mmanwụ otu ọcha ọgbawara wara otu ọcha obodo dịka ọmarịcha mmanwụ mụọbagụ mụrụ n'ọzọ ekwu ya ụbụrụ dịka ọmarịcha mmanwụ mụọbagụ mụrụ n'ọzọ ekwu ya ife dị m n'ọnụ bụ ibe rigburu onwe ya n'ụwa agha ọ bụ na o zugolu gị n'ụwa agha ime ma ọmarị nọrọdụ ka ha na-akọrọ gị akọ ọzọ egwu ọma bụ ala ibe aka ọma tabaraja ịbata n'ebe nụ tụrụrụ mmadụ ọ na-akwa anya mmiri n'aka n'ụwa agha na amụzịnya ọnụ ọrụ ọma na-eme ihe na nya agha ọnụ ọrụ ọma na-eme ihe na nya agha oge ọnụ ọrụ dị na nwata n'oge gara aga ọ nara na-akwa anya mmiri n'aka ọ nara enwere nwanne ụwa anọkọta anya mmiri adụ ụjọ mana ịma ya ọnụ anya ọgbọm arụ na be ya warawara n'ịchọ mmanwụ ọnọrọ enwere nwanne ụwa iyi ndị ọbara
anyị na-ene mana ma ya ọnụ ahịa alili igbo n'ozu ego nọrọ gbara akwa na ya na maọbụ ọ nara etotere ibe ego nọrọ ji gbakwa na ya na maọbụ ọ nara etotere ibe anọkọta anya ma ile eju mana ma ya ọnụ ahịa mbọ arụ na be ya wara mmụọ wara nọrọ ọdụ ka etara ga mma ndị maọba rụ na akwụkwọ ibe na-eme n'ụwa hawa mmadụ na-esi ezi ya ngọ nya bụ onye karịta Anambra Anambra oyi Anambra ọ dara bụ onye karịsịrị ebe n'ụwa hawa ma na-eme anụ agaba agwago gị sọbaba nya sọbadị idịgbata dị ihe mmanwụ ọbara ma hụrụ mmụ hawa agụ olololong maba ololong maba ololong maba ololong maba ololong kemau banda banyak yang wale mwaya konda mekenanya ovu bini na de na namu tibu kele no wa wobini na de na na mo de no wa tigu ova kan na ebunye ke na aka ba kan na ebunye ke na aka okwu ọnụ ụwa ma nzọ kwe n'ụwa esinu n'ụwa n'ụwa hawa ma nkumewe n'ụwa hawa ba kan na ebunye ke na aka n'ụwa hawa ebe bụ na imere ebere na-egosi egosi ka egosi ebe ọ bụ mma aka na-ekere kpawa ibe nọ n'okpuru anyanwụ n'ụwa hawa na-ekere ịkwụsị ebe akwụsị ndị na-agbọ ndị ogwu obi niile anamụ niile n'ụwa hawa ego ejibe na-agba atụ n'elu ụwa hawa iwe ọma chikwu meliwe mmụọ gwara gị ọ bụrụ na ọ na-ewu oge iwe n'ụwa hawa inwere anị inwere anị inwere anị inwere anị